Igbo ya dịrị unu mma o, ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Mmiri akpala maazị anwụ na aha nwụ Maazị Kọmanda COC Nze Nwafọ Ụvụrụ Mbaise Abọ Local Gọọmenti. Ana m emenwe egwuregwu jisie n'ike na-elenụ ama egwuregwu mgbe niile. Ama egwuregwu ebe ka anyị Igbo ndị wee nọ n'ime ọdụ ahịa nwaanyị ọma pụrụ iche Crisanto kwa ha na Tekno Santo ndewo. Biko gị mere nwaanyị? Adị m mma. Biko kedu aha gị? Afa m bụ Ndidi Nnolum. Ndidi Nnolum. Ke ngalaba na ọnụ mmanụ okpuru chi si n'ala Igbo? Anambra Steeti. Ebe na Anambra Steeti? Ekwusigo loko. Ebe na-ekwusigo? Amakwa. Ebe n'ime Amakwa? N'Ọzọbụlụ. N'Ọzọbụlụ. Ọzọbụlụ n'ime Amakwa? Ọzọbụlụ n'ime Amakwa n'ime Ọzọbụlụ. Oke n'ime Ọzọbụlụ. Ọ ga mmanụ. Ịbịa na egwuregwu biko ka m jụọ gị ama m mgbe dị ntakịrị gara ọta akara. Ọfụma. Biko gọrọ anyị abụ Chidi bụ si na amaro na anyị agụ ukwe ha. Anyị agụnwe ya. Abụ Chidi. Na ote na n'ụlọ. Otela. Otego. Mgbe ka m jụrụ gị ka ihe ọrịa ka dị ga-emenwu gị gba ya alụkwaghị m. Ya wapụta ime na obi agbaka ka esi alụkwaghị m. Ụmụ nwoke na-eme n'ife eji asị na anyị agbagha alụkwaghị m oge ọbụla, kama na ife menụ bụ na asị na ife Chukwu jikọrọ na mmadụ aya ekewu ya, mana o mee m ife ọjọọ yọọ mụ mfụkwa na ọ dị mwute n'ife ahụ o mere, m ga-agbaghalụ nwa ya. Mana onwe nke ọwụ ya eme esi alụkwaghị n'ụwa ọzọ kedu nke ife m ekwu nwa ebe a kwuo gaa n'ihu. mebi na wepụ mebi wasụ bekee. oke ife isi m ya eme m owute m na ọ jelu jee yie onye ahụ m my relation. Yes. ime m owute ụmụ nwoke niile na-achụ nwaanyị mana o jee yezie my relation, that's onye ya onye gị na ya gba my relation. Ma na onwetago m ọfụma ka ahụ ịgbasi na ị ga-alụkwa n'ụwa ọzọ. Yes, m nwere ike iji maka ya sị na m aya na-eti nwoke na nwaanyị ke ndị ka nwe obi. Ụmụ nwaanyị ke ndị ka nwe obi. Ụmụ nwaanyị ka nwe obi. Yes awụ ha asụsụ Igbo. Yes eziokwu ụmụ nwaanyị. Ndị obi ka njọ nke a kedu ihe ọ dị ka ga-akpọ recharge card n'Igbo? Recharge card. Agwa mana kaadị wee okwu. Okwe eji okwe. Okwe gịnị? Okwe eji etinye n'ekwentị. Okenye m ukwu